Biko ndị Igbo nenu m anya n'iru. Look at my face very very well. Onye nwa nwoke m a na-achị Anambra na-akpọcha Soludo, biko mee na ya ka ọnụ ya mechito metụtụ na aka n'ọnụ, nwunye ya ma ọ bụ ụmụ ya kụtụ ya aka ka o mechike n'ọnụ ya. Everyday ọkpụ Nnamdi Kanu n'ọnụ. Nnamdi Kanu wee family man. Nnamdi Kanu enwere ife ọbụla o mere by law. Nigerian law ekwuru ya na enwere high court, federal high court kwuru na enwere ihe ọbụla Nnamdi Kanu mere sisi rapịa ka ọ naba. Everyday Soludo akpụrụ Nnamdi Kanu n'ọnụ na-arapụkwana ya na-erelizikwana ya. Soludo, Charles Soludo, nonsense na-eme na your steeti Anambra steeti, ọ bụghị Nnamdi Kanu bụ ya. Ọ bụghị Nnamdi Kanu gwara ndị dibịa ha gwawa oke ite and other things ha na-agwọ. Ọ bụrụ Nnamdi gwara ndị mmadụ si ha tọrọbọ ndị mmadụ na be gị. Rọbish a na-eme na be gị abụrụ ihe ị gwara ndị Anambra na ị ga-enye ha Taiwan of Nigeria. Ọ ihe ị gwara ndị Anambra. Rọbish niile a na-eme na your steeti, mmasị na ọgụ nwa kọsịrị ya. It's your fault. Ọ bụ na ị ga na-akpọ Nnamdi Kanu, mechike n'ọnụ gị ka tọnda ghara ifesi gị. Mechie ọnụ gị. Mechie ọnụ gị. Ihe ọbụla megidere release Nnamdi Kanu, Charles Soludo should be held responsible. He should be held responsible. Nonsense niile isi na ị ga-enye ndị Anambra Taiwan kee ya. Rubbish a na-eme na legodi ihe na-eme na Enugu steeti na Peter Mba steeti Enugu na otu ndị Fulani si na-awakpo oche everywhere. Jee n'Imo steeti, jee n'Abia steeti, na your steeti the same thing. Rapụ ife na-eme na your steeti na-achụ ife na-eme na your steeti. Otu a ka isi kwugide jee dee how many pages idere for Peter Obi emekịta na ndị ọzọ si na ọwa anyị na-eme onwe anyị. Ndị ọzọ tribe ndị ọzọ si na ọwa anyị na-eme onwe anyị na anyị na-egbusisi onwe anyị. Onye ọbụla ijidere na-egbu nwanne ya ikpuchie ya. Akpọzile Nnamdi Kanu, ekwezina ka afọ ya na-apụta gị n'ọnụ atọl. Ama m na iso na ndị jere de leta si na arabụkwana ya, mana ka m kwuzie ha ihe ọbụla mere na-erelease Nnamdi Kanu. You, Charles Soludo, should be held responsible. Afrom need very very irresponsible for most of your comments. You cannot hold yourself and speak less. Speak less. Stay in your corner, not in your lane. Stay in your state and control the nonsense going on in your state. You are arresting all the native doctors. You left your church people alone, and they are selling their water and miracle seed and miracle water and tithe. You left all of them. You a Christian and an ebusisi ụmụnne gị. Ihe niile Nnamdi Kanu na-ekwu ọrụ ya na-eme ị na-ahafụ ya ekpụrụ ya n'ọnụ mmiri na-ekwu okwukwe ekpu mmiri n'ọnụ ị na-agbaji mkpụsị. Onye ka ịgbanyikara na mkpụsị? Onye ka ịgbajikanyere na mkpụsị? Jezu ike ekwuzi n'okwu Nnamdi Kanu. Jezu ike iwe na-ewekwe ndị mmadụ. Zuoro onwe gị ike, bakpuo obe gị Charles Soludo, bakpuo obe gị ka tọnda ghara ifesi gị, bakpuo obe gị. Ara anaghị ayị gị everyday na-akpọ Nnamdi Kanu. Enweghị Nnamdi Kanu mere gị. Ị ka iru half Nnamdi Kanu ebe legodi crowd le otu ndị mmadụ si love ya even until inweghị ike half quarter reach. Akpọzine Nnamdi Kanu, akpọzine ya afọ, achọghị ime ịnụ afọ ya n'ọnụ gị. Ndị na-enye gị advice will give you advice. Enwero ihe Nnamdi mere, and ma ndị Yoruba ma ndị Hausa na-apụta si na enwe ihe Nnamdi Kanu mere. Ya bụrụ gụnwa everyday ekpe ya n'ọnụ. Ị ga-akpụgide ya n'ọnụ, ọ ga-agbado gị n'onu ha amasị ka ihe esi ewepụta ya. Mara nọdụ ọfụma. Akpefuru ihe ndị Fulani na-eme n'Enugu, ị na-afụ ya. Eastern governors unu na-eme meeting, enweghị unu pụnwuru ime, unu enwenwuru security, unu enwero security, nothing. Ifuru ya everyday Nnamdi Kanu. Aja ga-efesi gị juga akpa. Mara ka isi nọdụ iwe na-ewe ndị mmadụ. Mara ka isi nọdụ Charles Soludo.